Kwube okwu, kwube okwu. Ee? Kwube okwu, kwube okwu, kwube okwu, kwube okwu, kwube okwu. Ee? Ee? Abasino. Yey. Matuo, matuo. Hey. Hey. Ee? Chi mgbede dịgwo na mma mana enwere ibe m chọrọ ka m kwuo. Ndị onye ọma ogogogo unu eme. Ụmụ agụlụba anyị na chi mgbede dịgwo na mụ mmanwụ na mma na abalị makọta oji na mmanwụ ya anabie onye ọma ogogogo Chinedu m weta ego wee tube mmanwụ asị m ibe emenaghị m ike emenaghị ịkpata ego n'ihe eri eri aka ngụta akọ na na 2026 na ọma ya emela. Agbatago m na nne nwaanyị nọrọ. Uchenna nwoke oyi ibe ala gwara m gwagara gakwa ntị gị anya ibe abụrụ ụzọ site na bụ n'ọya gba na-etu amara na ya abịa na onye ọma ogogogo Onye ọma. Onye agụlụ ọtụtụ gbalụ nke eji bụ wee n'ọhịa mba ndị adị gbanwe n'onwe ya ị na-eme comedy ọbụla ego bụrụ content creator atị nya bụ ibe ị na-eme ya bụ eziokwu ihe adị ka ntọchapụ ya na-ewu Igbo na-ewu n'olu onye ọma ogogogo Onye ọma. Ekwe investor. Nke abụrụ m Igbo n'aka nne n'ihe ebute ego, Igbo n'aka ekpe n'ihe ebute ego. Gị ya chụta na ahụ ma ya kacha nke echụtara onye ọma ogogogo. Onye ọma. Onye nwe uche ya? Onye na uche ya? Onye na uche nwe agụlụba anyị o anyị ajụgwa gị ntị kọwachalụ m sị na ị nọ Lagos achụ ego ebe ọ bụ gị na-enweta ibe ị na-eri ije akwụdolu adị m ibe mere gị ojiji emere gị ibe ma ọnụ emere gị ibe aka nkụ ụta akara onye na uche nwanne m onye ọma ogogogo. Ebe ị ga-ebi ije a na-etu Crazy Gang. Crazy King. Eh, Crazy King. Nwanne comedy na ọ ya adịghị na mma. Crazy King. Ihe wuru m Igbo olu ma ọ lụọ. Ojiji emere gị ibe ma ọ nịna emere gị ibe. Ibe ọ bụ na ị postu n'ịntanetị like ya aka n'ime comment ya aka ikwu n'ime ya. Ọ ya ebido kwụba gị ụgwọ. Akwụkwọ na naira akwụba na dọla nwoke m. Onye ọma ogogogo. Kedu ibe a na-eme? Crazy King, Crazy King, Crazy King. Adị m na ibe ọma ya akpọ gị ilu o.